Bless our gathering with your presence. Grant that we may worship you in spirit and in truth, and grant that our worship will be acceptable to you. Bless your people here gathered. Bless those who are yet on their way. Bless those who worship with us on the air. And grant that today your glory will fill this house as the waters covers the sea. Give us the heart and the voices to praise you, the ears to hear and understand your word. Grant that as we partake of the Eucharist, O God, our hearts may be warmed to love you and to honor you. So be with us, we pray, throughout this service. Through Jesus Christ our Lord. Amen. Our opening hymn is Abu 95. Abu 95.
morning and welcome to today's service. Because whether this minute or I will need one of your phone, Tiana silent before I Nmalite. Kailine on page 4 of our liturgy book. M ga-agọzi Jehova na mgbe niile, mmadụ niile. Sonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko lee anya na page 8 of our liturgy. Sorry, page 5. I take that back. Page 5 of our liturgy. Kolekt maka ịdị ọcha nke obi, mmadụ niile, Chineke nke pụrụ ihe niile, onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, sacha echiche obi anyị, omume nke mmụọ nsọ gị, ọrụ gị n'anya nke ọma, were ya na nsọ gị ka o si kwesị, na Kraịst onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu, mmadụ niile. Udo dịkwara ndị ya n'ụwa, onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna, epụm ihe niile. Onye nwe anyị Jesus Christ, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ihe nkụpụ mmehie nke ụwa, mere anyị ebere, ịnọdụ aka anyị, mere ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jesus Christ, tinyere mmụọ nsọ na otuto nke Chineke bụ nna. Amen. Biko lie na page 8. Nchikọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-ekokwasị n'iwu abụọ ndị a. Onye nwe na page 10. Nụrụ n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere n'iru n'ezie. Bịakutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Chineke hụrụ ụwa n'anya rinne, na o nyere naanị otu ọkpara ya, ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Nụrụkwa na okwu St. Paul kwuru, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie. Nụrụkwa na okwu St. John kwuru, ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitara ya ọnụ anyị n'ebe nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie niile anyị.
ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala. Mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, na nke eluigwe, anyị emeghewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu n'omume site na nleta anyị na-adịghị ike nke anụ arụ anyị, site na ndị anyị gbasapụrụ anya mee, anyị ejezighị ije ka o si kwesị ka ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst esi ihe ọjọọ gbazigo onwe anyị, ọ na-ewute anyị n'ezie. anyị were obi anyị niile chigharịa na mmehie niile anyị ihe ọbụla nke Jizọs Kraịst onye nwere onyinye anyị gbara anyị nke gara aga, bụkwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, otuto wedịrị aha gị. Amen. Ị chọrọ udo, ezi udo, udo nke Jizọs na-enye, kwe ka Jizọs bata n'obi gị. Ị chọrọ ọṅụ, ị chọrọ udo, ezi udo, udo nke Jizọs na-enye, kwe ka Jizọs bata n'obi gị. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị aghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị aghọrọ gị ehihie. Njọ gị ka ọ ga-ebupụ, abalị aghọrọ gị ehihie. Kwe Jizọs bata n'obi gị. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike ma kwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Biko ka anyị kpere Chineke. Kolekt Diiri Ubochi taa, Sọnde nke mbụ ka Ista gasịrị. Chineke bụ ike nke ndị niile tụkwasịrị obi ha na gị. Biko were ebere nara ekpere anyị taa, kwekwa ka ya onwe anyị, n'ihi na site na-adịghị ike arụ anyị na-anwụ anwụ apụghị ime ezi ihe ọbụla ma ị nọghị ya. Ka anyị nwee inye aka nke amara gị, wee site n'idebe ihe niile i nyere n'iwu mee ihe na-atọ gị ụtọ, ma n'ọchịchọ ma n'omume, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esi n'akwụkwọ mbụ nke ndị eze, isi nke 19, malite n'amaokwu nke mbụ. Our reading is taken from 1 Kings chapter 19, beginning to read at verse 1. Ehab wee gosi Jezebel ihe niile Elijah mere, na ihe niile otu o were mma agha gbuo ndị amụma niile. Jezebel wee zigara Elijah onye ozi sị, ka chi mee otu a, ka ha mekwa ihe ọzọ otu a, ma a sị na emeghị m ndụ gị ka ọ dị ka ndụ otu onye n'ime ha, dị ka mgbe a echi. Wee tụọ egwu, bilie, jee n'ihi ndụ ya, bịaruo Beersheba nke Juda nwere, o mee ka nwa okorobịa ya nọdụ n'ebe ahụ. Ma ya onwe ya jere ije otu ụbọchị n'ọzara,
bịa nọdụ n'okpuru otu osisi brum, ọ rịọ Chineke ndụ ya ka ọ nwụọ, sị, o zuwo, ugbu a Jehova, wepụ ndụ m, n'ihi na mụ onwe m adịghị mma karị nna m ha. O dina rara ụra n'okpuru otu osisi brum, ma lee, mmụọ ozi na-emetụ ya aka, sị, bilie, rie ihe. O wee legide anya, ma lee, ogbe achịcha nke esiri n'ọkụ nkume dị ọkụ na ite mmiri dị n'akụkụ isi ya. O rie, ṅụkwa, dinakwa ọzọ. Mmụọ ozi nke Jehova wee bịaghachi nke ugboro abụọ, metụ ya aka, sị, bilie, rie ihe, n'ihi na ije gị riri nne karịa ike gị. O wee bilie, rie ihe, ṅụkwa mmiri, jee n'ike ihe oriri ahụ oge ụbọchị abụọ, ehihie na abalị, ruo ugwu Chineke bụ Horeb. Ọ bịa n'ebe ahụ ruo ọba, ọnọdụ n'abalị ebe ahụ, ma lee, okwu Jehova ruru ya ntị, sị ya, gịnị ka ị na-eme n'ebe a, Ịlaịja? Ọ sị, akpọworo m Jehova, bụ Chineke nke usu niile nke ndị agha ekworo nke ukwuu, n'ihi na ụmụ Izrel arapụwo ọgbụgba ndụ gị, tipịa ebe ịchụ àjà gị niile, were mma agha gbuo ndị amụma gị. Ọ fọdụrụ m onwe m, naanị m, ha na-achọkwa ndụ m iwepụ ya. Ọ sị, pụọ, guzo n'ugwu n'iru Jehova. Ma lee, Jehova na-agabiga, oke ifufe dị ike na-egbuwakwa ugwu niile, na-etipịakwa nkume dị elu niile n'iru Jehova. Ma Jehova anọghị n'ofufe ahụ. Ma mgbe ofufe gasịrị, ala ọma jijiji mara, ma Jehova anọghị n'ala ọma jijiji ahụ. Ma mgbe ala ọma jijiji gasịrị, ọkụ wee dị, ma Jehova anọghị n'ọkụ ahụ. Ma mgbe ọkụ gasịrị, olu nta nke dị ezi nwayọọ dara. O rue mgbe Ịlaịja nụrụ ya, na ọ hụchiri iru ya na uwe mwụda ala ya, pụwa, guzo n'ọnụ ụzọ ọba ahụ. Ma lee, olu ruru ya ntị, sị, gịnị ka ị na-eme n'ebe a, Ịlaịja? Ọ sị, ekwoworo m Jehova, bụ Chineke usu ndị agha ekworo nke ukwuu, n'ihi na ụmụ Izrel arapụwo ọgbụgba ndụ gị, tipịa ebe ịchụ àjà gị niile, were mma agha gbuo ndị amụma gị. Ọ fọdụrụ m onwe m, naanị m, ha na-achọkwa iwepụ ndụ m. Jehova wee sị ya, jee, laghachi n'ụzọ gị ruo ọzara Damaskọs. Ma mgbe ị bịara, ị ga-ete Hezrọn mmanụ ịbụ eze Siria. Nke a bụ okwu Onyenwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 42 na page 4. Oh
A reading from the letter of Paul to the Galatians, chapter 3, beginning to read at verse 23. Now before faith came, we were imprisoned and guarded under the law until faith would be revealed. Therefore, the law was our disciplinarian until Christ came, so that we might be justified by faith. But now that faith has come, we are no longer subject to a disciplinarian. For in Christ Jesus you are all children of God through faith. As many of you as were baptized into Christ have clothed yourselves with Christ. There is no longer Jew or Greek. There is no longer slave or free. There is no longer male or female. For all of you are one in Christ Jesus. And if you belong to Christ, then you are Abraham's offspring. Here is according to the promise, the word of the Lord. Thanks be to God. Anyị ga na-aga n'ihu site n'ịgụ na ịnụ ozi ọma site n'ịbụ abụ 270, Gradual Hymn 270. edere oziọma n'isi nke asatọ oziọma dịka Luk onye dị nsọ dere ya malite n'amaokwu nke 26. Otuto dịrị Chukwu. The Gospel according to St. Luke, chapter 8, beginning to read at verse 26.
They sailed to the region of the Gerasenes, which is across from the lake of Galilee. When Jesus stepped ashore, he was met by a demon-possessed man from the town. For a long time, this man had not worn clothes or lived in a house, but he lived among the tombs. When he saw Jesus, he cried out and fell at his feet, shouting at the top of his voice, "What do you want to do with me, Jesus, Son of the Most High God? I beg you, do not torture me." For Jesus had commanded the impure spirit to come out of the man. Many times it had seized him, and though he was chained hands and foot and kept under guard, he had broken his chains and had been driven by the demons into solitary places. Jesus asked him, "What is your name?" "Legion," he replied, because many demons had gone into him. And they begged Jesus repeatedly not to order them into the abyss. A large herd of pigs was feeding there on the hillside. The demons begged Jesus to let them go into the pigs, and he gave them permission. When the demons had come out of the man, they went into the pigs, and the herd rushed down the steep into the lake and was drowned. When those tending the pigs saw what had happened, they ran off and reported this to the town and countryside. And the people went out to see what had happened. When they came to Jesus, they found the man from whom the demons had gone out sitting at Jesus' feet, dressed and in the right mind. And they were afraid. Those who had seen it told the people how the demon-possessed man had been killed. Then all the people of the region of the Gerasenes asked Jesus to leave them because they were overcome with fear. So he got into a boat and left. The man from whom the demons had gone out begged to go with him. But Jesus sent him away, saying, "Return home and tell how much God has done for you." So the man went away and told all over town how much Jesus had done for him. Nke a bụ oziọma nke Kraịst.
be seated, please. Before I say what I believe the Lord is asking me to say today, I'd like us to sing some choruses. Some of them will be just acknowledging the greatness and power of God, some of it reaffirming our trust and our faith in Him, acknowledging that God has been good to us. Amen? So let's go. You will let me sing, and then you will join me after I finish. And this is just to acknowledge the faithfulness of God. Never failed me yet. Never failed me yet. Jesus Christ never failed me yet. There is one thing I know. Whatever I need, Jesus Christ never failed me yet. Never failed me yet. Never failed me yet. Jesus Christ never failed me yet. There is one thing I know, wherever I go, Jesus Christ never failed me yet. Then you sing, never failed me yet, never failed me yet. Jesus Christ never failed me yet. There is one thing I know, wherever I go, Jesus Christ never failed me yet. Listen, never failed me yet, never failed me yet. Jesus Christ never failed me yet. There is one thing I know, whatever I need, Jesus Christ never failed me yet. And you sing, never failed me yet, never failed me yet. Jesus Christ never failed me yet. There is something I know, whatever I need, Jesus Christ never failed me yet. Ihe niile banyere m na-emetụ Chukwu n'obi, echiche udo na ọganihu ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ekwensu mezue. Amara Chineke ọbara ụba n'ebe m nọ. Ihe niile, come on now sing, metụ Chukwu n'obi, echiche udo. You can now start. Ọganihu ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ndị iro mee n'arụ m. Amara Chineke ọbara ụba n'ebe aka gị. Ihe niile banyere m na-emetụ Chukwu n'obi, echiche udo na ọganihu ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba n'ebe m nọ. Ihe niile, praise God. Echiche udo na ọganihu ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ndị iro mee n'arụ m. Amara Chineke ọbara ụba n'ebe. Ihe niile banyere m na-emetụ nna m n'obi, echiche udo na ọganihu ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche ndị iro mezuo. Amara Chineke
ọbara ụba n'ebe m nọ, ihe niile. Ihe niile banye na-emetụ Chukwu n'obi, echiche udo n'iru ka ọ na-echere bụ, ọ gaghị ekwe echiche ndị iro ihe na-arụ amara Chineke ọbara ụba n'ebe. Ihe niile banyere na-emetụ Chukwu n'obi, echiche udo n'ọganihu ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba n'ebe m nọ. Hallelujah. Amen. Hallelujah. Amen. You may be seated. Ndị mmụọ bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo. O ndị mmụọ bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo, o meriwo. Ndị mmụọ ya ha na-asị aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo. Ndị mmụọ bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo. Ndị mmụọ bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. O ndị mmụọ bi n'eluigwe ha na-abụ aleluya, ha na-eti aleluya, Jehova emeriwo, o meriwo. Ndị mmụọ bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova o meriwo. Ndị mmụọ bi n'eluigwe ha na-asị aleluya, ha na-abụ aleluya, Jehova emeriwo. O meriwo ike ekwensu, o meriwo ndị mmụọ ọjọọ, ọ lawa ike ha n'iyi, ha adịghị ekwekwa ike ọzọ. Ekele na otuto na nsọpụrụ dịrị gị onye mmeri, n'aha Jizọs. Nara ekele onye mmeri nyewere anyị mmeri, n'aha Jizọs. Bịa n'etiti anyị kwue, n'ihi na ndị ọrụ gị na-anụ, were ire mmerire gị kwuo ka e wee gọzie ndị gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Jesus was very clear about what his mission on earth was. He not only stated it clearly, he acted it throughout his sojourn on earth.
In Luke chapter 4, verses 18 and 19, Jesus said, "The Spirit of the Lord is upon me, because he has anointed me. He has sent me to preach the gospel to the poor, to heal the brokenhearted, to proclaim liberty to the captives and recovery of sight to the blind. He has set me to set at liberty those who are oppressed, and to proclaim the acceptable year of the Lord." He was clear about what his mission was. Also, Jesus knew that his time on earth was limited. He wasn't going to stay here forever. His incarnation was for a while. But the mission he came to achieve was something that will continue and change the world. Therefore, his first order of duty was not only just to preach, but also to raise men and women who will carry on this job after he is gone. That was why he began to choose some of his disciples. For example, in Luke chapter 5, he began to choose Peter and his brother Andrew, to choose James and his brother John. And before you knew it, he had 12 disciples who closely walked with him. And that circle of friendship and disciples continued to increase until this day. Then, when he had gathered his disciples at the end of his time on earth, just so that they don't forget, he now gave them a commission. He commissioned them, Matthew 28, the last chapter of Matthew, and said to them, "The Lord has given me power, and I pass that power to you." He says, "You should go into all the world and preach to every creature. And whoever believes, baptize them in the name of the Father and of the Son and of the Holy Spirit. And I am with you to the end of the age." That was the mandate, that was the commission. Go and preach, go and tell about the good news, about the things you have seen me do, and then I give you power to do the same thing that I do. What I do, those who follow me will do even more, he said. But he was not going to let them just go like that, because human beings cannot address spiritual issues with ordinary power. So Jesus told them, "My peace I give to you, peace that the world cannot give." But on top of that, he said, "I baptize you with the Holy Spirit." But then, in Acts of the Apostles, he wanted them to wait for a special anointing of the Holy Spirit. So in chapter 1 of Acts, verse 8, he says, "You will wait, and you will receive power after the Holy Spirit has come upon you, and then you will be my witnesses in Jerusalem, in Judea, in Samaria, and to the ends of the earth." And then they waited. After he left, they went back to the upper room and waited. And when they waited there, in Acts chapter 2, the Holy Spirit came, we are told, like tongues of fire upon each one of them. And when the Holy Spirit came, they were energized, they were infused, they were baptized with a new strength to go forth and tell what Jesus had told them to do. Those who would deny him when they were in their human strength, now were emboldened. Peter would stand and look the people who crucified Jesus in their face and say, "The one you crucified was the one who brought life. You must repent and believe him." On that first day, we are told 3,000 people were added to the church. Hallelujah. Amen.
You must go and tell. Beloved ones, I know you are very good people. And there are so many things you do for God. Some of you are singing for God in the choir. Some are ushers. Some are my acolytes over here. Oh, there are so many faithful men and women who give their best to the church. I know that. That's so wonderful. And I thank you for all that you do to make sure that the work of God goes on. But everything you do amounts to just a little until you have carried out the mandate of Jesus. Go and tell. Go and tell. Nothing but nothing can amount to anything if the Church of Jesus Christ is not going out and telling. Going out and telling is just part of what the church should be doing. Not just giving, not just serving, not just sweeping, not just feeding the poor, but going out and talking verbally. Not just with lifestyle, but verbally. That Jesus is Lord, that he is doing great things in the world. It has to be said. Not only do we preach the gospel, but we also testify, we witness. Remember what Jesus said, you shall be my witnesses. You shall be witnesses to me. So witnessing for Jesus means that if he does something good in your life, you talk about it. I was reading something the other day, and somebody was saying, and there is some truth in what they are saying because I have experienced that. He said, if God is trying to do something in your life, keep your mouth shut for a while. Because if you begin to say it, you might be derailed. Some people might decide not to support you, and you will not be able to succeed. Once you begin to tell people what God is doing in your life, some of them will become angry and say, oh, so anam ga Chineke na-emeghe kalanda anyị. Anger and frustration and envy steps in to stop that brother, but not this time. God in Jesus Christ would like us to be verbal about what he is doing in our lives. No reason to be quiet about it. And the example is in what we read in our gospel today. After Jesus delivered that demon-possessed man, the man thought we could live happily ever after, running after Jesus, going wherever there is a crusade. Jesus was having a crusade and, following Jesus and maybe doing one chore for him or the other. But what did Jesus tell him? Let's read what Jesus told him. Let's read what Jesus told him. Luke chapter 8. Verses 38 and 39. Listen. The man from whom demons had gone out begged to be with him. He wanted to stay with Jesus and live happily ever after. But Jesus sent him away, saying, return home and tell how much God has done for you. Return home and do what? Tell how much Jesus has done for you. There's no need to Jesus. He says, go home and tell. Same thing Jesus told Mary on that resurrection morning when Mary found Jesus. She wanted to hold on to Jesus and praise God with him. Jesus said, no, don't touch me. Go and tell my brethren. Beloved ones, the gospel is for telling. Can you repeat that? The gospel is for telling. Good news is for telling. What God has done in my life is for telling, not for holding to myself. We must testify to the goodness of the Lord. We must be people who go around
talking about the good things God is doing in his world. Let me give you a challenge. You know, it is not by accident or by mistake that God decided to put this church here, this building here. I believe with all my heart that in doing this, God has provided a home away from home, a home away from home for all Igbo Anglicans in the area. Let me ask you a question. In all that you have been doing for God, how many times have you opened your mouth to tell somebody there is a place where Anglicans meet in this area? How many times? You meet brothers and sisters, you know they were Anglicans when we were at home. You see them roaming about. Some of them stay in their homes watching TV on Sunday morning. But we are the ones who have discovered not only that Jesus says, but that Anglicans have a place that they can meet. How many of us have told about this place? There are so many people who can gossip, who can say things that nobody wants them to say. But this is the only time, beloved ones, we are given permission to gossip. Gossip the gospel. Gossip the goodness of God. Talk about it. There is nothing else better to do than to speak about the love of Jesus, about the things that he does, about the fact that about the fact that when we ask, when we sneeze, God is willing to listen to the heartbeat of those who are suffering. Let's go and tell of the goodness of God. Let's bow. Let's bow. Tonu Jehovah, Nehina Odima, Nehina Rembebi, Ka Eberea Nadi. Tonu Jehovah, Tonu Jehovah, Nehina Odima, Nehina Rembebi, Ka Eberea Nadi. Ụfọdụ mgbe anyị na-ekwu ukwe, anyị ewereli ya mere, mgbe ụfọdụ anyị ewere ya mere ihe ime n'ike ma ọ bụ ihe ịchị ọchị. But that is the truth. That's what we are going to do. That's what we are mandated to do. Anyị ga-zigara ha ozi ka anyị si ha na chi anyị ka mma, ka anyị ga-zigara ha ozi ọma ka anyị si ha na chi anyị. That's what we are mandated to do. Go and tell the world that God is real, that he is better than the idols that people worship today. It's better to serve the Lord than to serve mammon. People rush around to get the best of the world. But Jesus mandates us to tell the world that there is salvation in Jesus Christ, that there is healing, deliverance for those who are bound by Satan in the household of God. Make it your duty, beloved ones, as we leave these premises today, to go and tell. Tell of the goodness of the Lord. Tell of the awesome things that he does. Tell of the majesty of our God. Tell of the glory that covers him. Tell of what he is doing in your own life and how he is transforming you from one degree of glory to another. Let us go and tell. Anyị ga-zigara ozi ọma, anyị si ha na chi anyị dị mma. Anyị ga
zigara ozi ọma chi anyị dị mma ozi ọma chi anyị dị mma ozi ọma chi anyị dị mma ozi ọma We have one child to baptize today, and so the rest of our liturgy will be centered on that as we baptize. On page, I don't know what page. After the sermon, you will see the baptismal hymn, Breathe on Me, Breath of God. As we sing that, we get ourselves ready. I implore the choir to come with me. I implore the acolytes to come with me as we baptize this child. Let us see those who are the godparents of this child. The godparents, can I see your hands, please? The godparents. 1, 2, and 3. Okay. All right. Come this way. Yes. The reason I asked the godparents to come around is that this baptism is about
you and this child you have brought to baptism, you should have something like the one I have. Find them copies, please. Find them copies. Turn to the page where we are. Usoro ime baptism. Have you seen it? When I say the candidate for baptism will now be presented, you will see there where it says, we present. Look into your book. Don't look at me. I won't film. Have you seen it? Where it says, we present Chidoziri. You see that, right? Yes, sir. Okay. So when I say what I have to say, then you say, we present together in unison. Choir, because you're in hack. The candidate for baptism will now be presented. You say together, We present Chidoziri to receive the sacrament of baptism. Thank you. Will you be responsible for seeing that this child you present is brought up in the Christian faith and life? We will, because of. Turn the page. Will you, by your prayers and witness, help this child to grow into the full stature of Christ? We will, because of. Do you renounce Satan and all the spiritual forces of wickedness that rebel against God? I renounce them. Do you renounce the evil powers of this world which corrupt and destroy the creatures of God? I renounce them. Do you renounce all sinful desires that draw you from the love of God? I renounce them. Do you turn to Jesus Christ and accept him as your Savior? I do. Do you put your whole trust in his grace and love? I do. Do you promise to follow and obey him as your Lord? I do. Very heavy words. Parents and godparents, you are making a vow before the church of God and before the angels of heaven and before God himself that you are going to stand with this child through thick and thin until he becomes a man of God. And I'm asking the whole congregation, please stand with us, all the congregation, whoever can stand, please stand. Will you, all of you who witness these vows, do all in your power to support this child in his life in Christ? We will. Okay, then let us join in renewing our own baptismal covenant. Do you believe in God the Father? I believe in God the Father, Almighty, creator of heaven and earth. Do you believe in Jesus Christ, the Son of God? I believe in Jesus Christ, his only Son, our Lord. He was conceived by the power of the Holy Spirit, from born of the Virgin Mary. He suffered under Pontius Pilate, was crucified, died, and was buried. He descended to the dead. On the third day he rose again. He ascended to heaven, and is seated at the right hand of the Father. He will come again to judge the living and the dead. Do you believe in the Holy Spirit? I believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and the life everlasting. Will you continue in the apostles' teaching and fellowship, in the breaking of the bread and in the prayers? I will, because of. Will you persevere in resisting evil? And when you fall into sin, repent and turn to the Lord? I
Will you proclaim by word and example the good news of God in Christ? Will you seek and serve Christ in all persons, loving your neighbor as yourself? Will you strive for justice and peace among all people and respect the dignity of every human being? I will. Let us pray. Deliver the child, O Lord, from the weight of sin and death. Lord, hear our prayer. Open his heart to your grace and truth. Lord, hear our prayer. Fill him with your holy and life-giving spirit. Lord, hear our prayer. Keep him in the faith and communion of your holy church. Hear our prayer. Teach him to love others in the power of your spirit. Lord, hear our prayer. Send him into the world in witness to your love. Lord, hear our prayer. Bring him to the fullness of your peace and glory. Lord, hear our prayer. Grant, O Lord, that all who are baptized into the death of Jesus Christ, your Son, may live in the power of his resurrection and look for him to come again in glory, who lives and reigns now and forever. Amen. The Lord be with you. And also with you. Let us give thanks to the Lord our God. It is right to give you thanks and praise. We thank you, Almighty God, for the gift of water. Over it, the Holy Spirit moved in the beginning of creation. Through it, you led the children of Israel out of their bondage in Egypt into the promised land. In it, your son Jesus received the baptism of John and was anointed by the Holy Spirit as the Messiah, the Christ, to lead us through his death and resurrection from the bondage of sin into everlasting life. We thank you, Father, for the water of baptism. In it, we are buried with Christ in his death. By it, we share in his resurrection. Through it, we are reborn by the Holy Spirit. Therefore, in joyful obedience to your Son, we bring into his fellowship this child now to be baptized, who comes to you in faith, baptizing him in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Eternal Father, whose blessed Son was anointed by the Spirit to be the Savior and servant of all, we pray you to consecrate this oil, that this child who is sealed with it may share in the royal priesthood of Jesus Christ, who lives and reigns with you and the Spirit forever and ever. Amen. When I say name this child, the parents and godparents would tell me his actual name. Just his name, not the last name. Just if he has two names, just tell me the two names, okay?
name this child? Huh? Chigozeri Harry. Bring him closer. I want you to keep him. He's sleeping wow, but we're going to wake him up. Chigozeri Harry. We baptize you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. And the church said, Amen. Sorry. Come on. Ndo. Ndo. Chigozeri. Receive the sign of the cross as a token of your new life in Christ, in which you shall not be ashamed to confess the faith of Christ crucified, to fight bravely under his banner against the world, the flesh, and the devil, and to continue as a faithful soldier of the cross and as a servant of Christ to the end of your days. And the church said, Amen. Amen. Thank you for your patience, people. But one last thing before we say the peace. I have baptized, by the grace of God, 2 children in this family, and this will be the 3rd. And I hope you're not going to. Anyway, what I have in my hand is a candle. It is a symbol of light. And we, as a church, present this candle as a gift to every child that we baptize in this place. It is our tradition. What this means is that Christ is going to be the light of the world for this child, and with the light of Christ, you're going to lead him throughout his life. And so what we do is, from Christ, we receive. This is the Christ candle. This is the candle for the child. So we light this candle from the Christ candle, and we don't give this to the parents, we give it to the godparents. And since he's a son, I'm going to give this to one of the godfathers. Let me give it to this one I don't know very well. Yeah. I'm giving it to you not for you to keep, but for you to use to show the light of Christ, to show him the way, so that he grows up as you have promised before the church of God, that you will be involved in the life of this child to help him grow up. I am hoping and praying that you yourself know the way, because if you don't know the way, you cannot lead the child. If you know the way to Christ, then you lead him to Christ. Amen? Amen. I gave from your car. So then, don't worry, I'll learn it. How much I live in do it. Okay. We can hear mommy, I hear but I give you for now. Well, it's a simple process, but it is very important to us. This is our introduction of this child into the fellowship of Christ's church.
And it is now for these 5 people with whom we have surrounded him, the 2 biological parents and the 3 godparents. We are saying that among you, you should be able to raise this child for Christ and make him a bulwark in the household of Christ. Do not forget that God will ask the life of this child from you if you lose him. God forbid that you should. Amen. We now receive him into the body of Christ. The peace of God be with all of you. Also, let us receive Chidoziri into the house of faith. We welcome you. We welcome you. Peace be with you all. Peace. Peace, everyone. Peace. Let us exchange the peace, everybody, in the church. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma nwanne m, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma karị, ahụrụ m. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, n'anya ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla mechie ibe ya kasị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. I want to welcome everyone who is worshiping with us today. Whether you are a regular member or you're visiting because of the various things we have baptism, of course, we have Thanksgivings today. If you're here for one of those, we welcome you. And if you're a regular member, we welcome you as well, because without you, we wouldn't be here. Praise God. Ama mokwa ọlụlụ di na nwunye nke dị n'etiti Christopher Nwangu onye ọmụkwu Ọnịcha na Ezinne Nwisi onye Ngwuru Abọmbise. Ọ dị onye ọbụla mara ihe ga-eweta maọbụ ihe ga-egbochi ka aghara ijikọ mmadụ abụọ ndị a na ịlụ di na nwunye ya dị nsọ, ya kwuo ya taa maọbụ si ugbu a kpụrụ ndụ ya. Nke a bụ ọkwa nke atọ na nke ikpeazụ. Praise the Lord. I now invite the senior warden to give us the announcements for the week. Greetings, everyone. My money. You're all welcome, those who are here in person, those who are joining us on YouTube. You're all very welcome. On behalf of the Onelonu family, I'd like to thank everyone who was able to join in Mama's service of song this weekend. We appreciate all of you who are able to attend. There's a few meetings I need to announce. So all youth members, that includes Boys Brigade, Girls Guild, and all young people 10 and above, please, if you can wait after service, if you're here, you can wait after service today for a brief meeting. Chigozie Egwim would like to meet with you all as the coordinator for the youth. So please, both Girls Guild, Boys Brigade,
any youth above 10, please wait after service for a meeting today to plan your youth day. Also, of course, we have very much coming up. Next week is our graduation Sunday. Any families that are interested who have not already made themselves known to sponsor snacks for that day, please. Today is the last day to let the committee know. You can see the ushers or committee members if you'd like to be a sponsor for that day. All graduates, you should know who you are by now. You have to be here next Sunday by 10:15. You know, church starts at 10:30. You need to be here by 10:15 because you need to process in, you need to sit together. So you can't just be coming in whenever you want to come in next week. Because on Sunday, make sure you're here by 10:15 so you can be seated when church starts. Amen? Also, a reminder that we have our church picnic coming up on the 17th. On the 19th, sorry. 19th of July. There are flyers circulating, I believe, on our WhatsApp forum. Please share the flyers for the picnic on July 19th. And finally, just want to remind everyone the importance of listening to people who are serving in the church, in particular, our ushers. It's important to recognize that our ushers are speaking on behalf of the leadership of the church, on behalf of the council, on behalf of myself, on behalf of the priest. We may not always agree with or understand why they are telling you to sit wherever or do whatever they are asking you to do. But please know that they are doing God's work on behalf of the leaders of this church. If you have a problem with anything they are saying, please come and see us. Don't confront them, don't argue with them, just follow their instructions. I'm always available, priest is always available if you have a complaint. But please, listen to our ushers. It allows us to function properly as a church. Amen? And also, this goes for people who are also serving food and doing other things. Many thankless jobs, really, they are doing on our behalf. Let us, please, don't thank them with shame or any other ill meaning. Please, let's listen to people who are serving, appreciate them for the sacrifice that they are making. All praise be to God. It is very... Sorry. Everyone look for ego. Somebody, maybe, hallway. Somewhere, if this looks familiar, please see me. Also, before I forget, Emeka Dukeri Iro, if you're here, please see me as well. You can see me. Very important. Thank you so much. Thank you. Bikono, it's very important that I re-emphasize the announcement that the senior warden just made. Biko, ana m arịọ mmadụ niile ikpere m n'ala. Ọ bụrụ na ị na-abata chọọchị dịka nwa amụrụ na Anglican ma ọ bụ na ịbụ onye bịara abịa, ọ dị mkpa na ị ga-ege ntị ihe ndị na-ejere anyị ozi n'oge anyị na-ekpe chọọchị na-agwa gị. Ele anyị na-abata mgbe a na-agụ Bible, the rule in the Anglican Church world over, ebe ọbụla ị gara, bụ ị na-abịa chọọchị n'ụtụ agụgha Bible maọbụ agụgha ihe ọgụgụ ọbụla, you stay still wherever you are until agụcha ya. Ekwewazi ukwe, emepere gị ụzọ ga-abata. That is the order. It is also the order that once you step into this sanctuary, you step through those double doors, you don't behave inside here the way you like. Somebody will call you to order. And they are calling you to order. Please don't be angry. Are we together so far? Huh? Good. Now, this does not give anybody any right to insult anybody. Moga garebe kegeri. Enye hage ke choro. Ya woni oha, ade ke na ne go. Menye hage o cha he choro la lu lo gije jeri eke ndegila na gishiri.
I have told you a story one time, and this is very serious because give me a few minutes to emphasize this. There was a day somebody came to a church compound. She saw a Rolls-Royce car parked outside. And then she came in. The owner of that Rolls-Royce was cleaning the floor. Cleaning the floor. The man came in, so he had a Mariana church. While the lady cleaning her hair, said, because a little bit passed on. Because you are an ordinary cleaner. And I told you we are going to now, young Kuru Hill Lobby. Onyam Hubu Ademato, actual pastor. So when you have said, na ole hichara. Elajum onyem chara. Him gwa go actual pastor. You want onyem na elajum him chara. I'm going to him chara again manga. That's it. Well, pastor no ya bet. O gwara he say onye bia aiju de ahia o chara. Many ahia. So reluctantly, the man told the lady what he wanted. And what he wanted was just a tiny bit of what the lady could afford. So the lady said, okay, cherenga kamga wetaragi hiahinach. So the lady walked towards her Rolls-Royce car, opened it, and brought the man more than what he required. And he was watching the lady as she went. So when the lady came back with what he wanted and more, he asked her, are you the owner of that car? The lady smiled and said, you've got what you want, right? That's right. That's all that matters. For me, Owoka, the people who serve in the church may be behind the counter now serving a chef or one of those stewards or one of those people in our church. Now they might have. Don't talk to them anyhow because they might be able to park in this. You don't know who they are. It hurts me so badly when I hear testimonies of how people insult the ladies who serve food in our church. On the Wutan here and there, because these people, some of them are directors of nursing, some of them are doctors of nursing, some of them are lawyers. Don't insult them. Ho-ha. If I hear and you are named as somebody any of them insult, okay, with them here, like him, you won't like it. You may even stop coming. So let's be very careful and respect one another. One of the tenets of our church is to respect the dignity of every human being, no matter who that human being is. Ya ugodo nwaka amoro ho. Ya bagari wanga echi stop ya. Do it with dignity. Please, let's respect ourselves. Onyo at that door has the mandate of the pastor of the church to do what he is doing. So please respect them as you will respect me. Ejwani respect ani. Anye shigozo gafwa. And oguna nege bieba. Adi onyo unamo na churchika, including me, including senior warden. Imo wege namo. Anya gwa sai gwa ka ro church ya oke dade. Are we together so far? I respect you, and why? Over to you. Abụ ajị gaa n'aka onye onyinye
Nkwadebe maka oriri nsọ abụ 192 afọ 3 192.
Usoro reads off page number 24. Page 24 in the white book. Every page you turn to has its English version on your right-hand side, the Igbo version on the left-hand side. We will begin with the Igbo section, page 24. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu, ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. Ị sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. Ị sitere n'aka ya mee ka anyị pụọ n'uru nke mmehie, ebe ị mere ka a mụọ ya n'ụdị mmadụ, meekwa ka ọnwụnwa n'elu obe. Ị mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. Ị sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ebe ị nyere anyị iwu ka anyị jee n'ụwa niile gbasaa ozi ọma nke oke ọṅụ a, bụ ihe Jizọs mere anyị na nke Chineke mere anyị site n'ime Jizọs na site n'ike mmụọ nsọ. Ya mere anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Ka anyị kpere Chineke. Biko nọdụ ala. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị: nara nụrikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụọ,
Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebe nsọ gị bụ Chineke, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, ka onye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na ike niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Biko lee anya na page 29, n'usoro oriri nsọ page number 29. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu arụ n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, anyị udo gị. Ekpere nke obi dị umeala, ọ dị na peji 30. Mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'etebụl anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị, onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Werenụ okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echetanụ na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst ya chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na Jizọs ga-anọ na mbara eluigwe. Arụ nke Kraịst chebe gị. Obi gị mee ya ka ọ dị ọcha, anyị na eze anyị ga-anọ na mbara eluigwe. Hallelujah.
ọbara na-eme mma, ọbara na-agwọ ọrịa, ọbara Jizọs onye ọma m, ọ bụ ya na-emere m mma. Ọbara Jizọs onye ọma m, ọ bụ ya na-eme mma. Ọbara na-eme mma, ọbara na-agwọ ọrịa, ọbara Jizọs onye ọma m, ọ bụ ya na-eme mma. Aleluya. Ọbara Jizọs onye ọma, ọ bụ ya na-eme mma. Nara rie na ọ bụ nri ọma, nara rie na ọ bụ nri ọma. Okwu Chineke bụ okwu na-enye ndụ, nara rie na ọ bụ nri ọma o. Arụ Jizọs, ọbara Jizọs m nara rie na ọ bụ nri ọma. Abụ 121, hymn 121.
Chapter 1, page number 10. Abu 121. Verse nke ikpeazụ, the last verse. Usoro reads up page 32, page 32. Dịka onye nzọpụta anyị kụziere anyị, otu a ka anyị na-ekpesị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dịrị nsọ.
Ekele mgbe o risiri oriri nsọ, page 33. Mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị werewo arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ àjà dị ndụ a chụrụ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ n'ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Anyị nwere ọtụtụ ndị chọrọ inye ekele taa. So ya ewutela gị mgbe anyị kpọkọrọ gị na ụmụnna gị ka unu bịa nye onyinye. Ọ bụrụ na anyị nyechaa General Thanksgiving ugbu a, anyị ga-ebido kpọwa ndị niile anyị maara chọrọ ịbịa kelee Chineke maọbụ ndị chọrọ ka ekpere ha ekpere n'ihi na ha na-eme njem. Biko nakwere anyị, especially if you didn't tell me anything special about your own Thanksgiving. Now is General Thanksgiving as the choir leads us in worship. Please, the children will go first. They'll come first. Oh Lord, my God, how excellent is your name in all the earth. How excellent is your name, oh Lord. Oh Lord, my God, how excellent is your name in all the earth. How excellent is your name, oh Lord. How wonderful
Hallelujah. Hallelujah. Give me a better apple. On our I mecha baptism. Dịka akwụkwọ anyị si kwuo, anyị na-asị ka nne mụrụ nwa ọhụrụ emere baptizim bịa maka ikele ekele nke ndị nne ma mụsịrị nwa. Ọ dị na, I think, page 263, page 263 n'ekpere na-abụ anyị. So anyị ga-akpọ nne mụrụ nwa anyị mere baptizim taa, ya na di ya na ndị enyi na ikwu na ibe ndị soro ha bịa ka ha bịa maka inye onyinye maọbụ ikele ekele nke ndị inyom mgbe ha mụsịrị nwa. Dịka m kwuru, ọ dị na page 263 n'ekpere na-abụ anyị. Ọ bụrụ na unu nwere ukwe nke unu chọrọ ma ọ chorus, ya esoro unu, unu enwekwara ndị kwaya enye unu. Anyị nwere reserve. Come on, come on. Choir, because you're not. Chineke na-enye nwa ime ekele dịrị gị. Chineke na-enye nwa ime ekele dịrị gị. Chineke na-enye nwa ime ekele dịrị gị. Chineke na-enye ebe ọ dị were Chineke nke pụrụ ime ihe niile mma site n'obi ọma ya ime ka ịmụpụta nwa, o wee chebe gị ị pụọ n'ize ndụ nke ọmụma. Ya mere ị ga-ekele Chineke ekele nke si n'obi gị pụta. That's why we're here. Ikele Chineke ekele nke si n'obi nwaanyị apụta na Chineke ka o mere ka ọ mụpụta nwa n'udo, n'ihi na anyị maara na ọ nwere ndị ọ na-abụ ha ga ịmụ nwa ha esi ebe ahụ lawa eluigwe. The pangs of childbirth is real. They're real. Therefore, when a woman goes through that pang and comes back alive, and the child is also alive, we give praise to God. Si Chineke onye mere ka ịmụpụta nwa n'udo, ya nara ekele n'aha Jizọs. Ka anyị soro nwaanyị a kelee Chineke. Ka anyị kwekwa ukwu ahụ ọzọ, Chineke na-enwe imeela abụ. Chineke na-enye nwa imeela ekele dịrị gị mama. Chineke na-enye nwa imeela ekele dịrị gị mama. Anyị na-enye gị ekele, anyị na-ebuli aha nsọ gị elu. Nnọọ masịrị gị ime ka nwanne anyị nwanyị nke chi nyere mụpụta nwa n'udo na-enweghị mmekpa ahụ ọbụla. Anyị anụ olu nwa, nụkwa olu nne ya mgbe a mụsịrị nwa. Ha abụọ wee na-eto n'ịhụnanya na egwu nke Chineke. Anyị na-asị gị nara ekele n'aha Jizọs. Ebe i mere ka ọ mụpụta nwa n'udo,
anyị kwere na ị ga-enyekwara ya aka na ndị niile anyị soro bịa taa ime ka azụpụta nwa n'egwu n'ịhụnanya nke Chineke. Gọzie nne mụrụ nwa, gọzie nna ya, gọzie ndị mbe a bụ godparents ya, nye ha amara ijikọta aka ọnụ wee hụ na azụpụtara nwa n'ịhụnanya na egwu nke Chineke. Buru ya na-abịa chọọchị, kụziere ya ekpere nke onye nwanyị, kụziere ya okwukwe nke ndị ozi, kụziere ya ihe niile nke edere n'akwụkwọ inyere ndị nke Kraịst aka ito eto n'okwukwe ha. Gọzie ha niile. Biko, mgbe anyị na-enye ekele, nara ekele anyị dịka aja dị ndụ a chụrụ gị. Gọzie ụmụ gị ndị a, gọzie ndị niile so ha bịa, ka ebube na amara gị bara ha ụba mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị eche nwatakịrị a n'ihu gị, nna anyị nke eluigwe, na-arịọ ka ị gọzie ya, mee ka ọ bụrụ nwa ga-eji ama atụ ezi ihe n'ụlọ nsọ gị. Kpee ka ọ na-eto eto, ọ bụghị naanị na mmadụ, ọ bụ kwe ka ọ na-eto na amara na ịhụnanya na ịmara ihe niile gbasara gị, ka o wee were ndụ ya mgbe oge ruru nyefee n'aka gị, ka mgbe a na-azụ ya, mgbe a na-akụziri ya, ka ọ ghọta wee nụ wee kwere. Oto na nsọpụrụ ya ga-esi otu abụrụ nke gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. We dedicate him to you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Now unto God's gracious care, protection and keeping we commit all of you. The Lord bless you, keep you. The Lord lift the light of his countenance upon you, be gracious to you. The Lord make you the object of his favor. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you all, now and forevermore. Amen. Nara, nara, narekele, Chineke dị mma, biko nareke. Hallelujah, nara, nara, narekele, onye na-eme mma, biko nareke. Hallelujah, nara, nara, narekele. Hallelujah, nara, nara, narekele anyị, onye na-eme mma, biko narekele. Hallelujah. I have two very special people who have asked me to pray for them as they travel. First, I want to call the Ogoke family who are going to travel very soon. God knows why they want to travel, but also God will keep them in their time of travel. But I want to join with them my own goddaughter, who has graduated from college and by the grace of God has found a job and will be going for her job very soon. Please come. I want you to come together. There will be no coming differently because we want to save the time. Please. Come. Chineke onemere nke ya mere ihe ọma Chineke na-emere ya mere ihe ọma Chineke ọ sị bụ weta ego ihe ọma Chineke possible way to go back. He
Hallelujah. Onye ngwasị taa abụghị ka echi mbụ. For the Ogo case, taa abụghị ka echi mbụ. So I'm not going to say anything. They will tell us when the time comes. Here be the talk. I better ije agache. College. Oh, I almost forgot his own. My brother Lasbury is also traveling, and we will pray for him as he travels. My goddaughter, Lekwiananga, this is she. I'm glad to be her godfather. Graduated from college, from one of the good universities, and has got a job with one of the good companies. Hallelujah. As you go to Seattle, I tell you what I tell everybody else. Remember the rock from which you were. Yeah. Let us pray. Brother Lasbury, forgive me that I forgot our talk. Thank you for showing presence without counting it against me. Chineke agibum alakonije. You are the leader of those who travel. Lord, these are our brethren, these are our children are traveling this holiday. Many of them going to Nigeria, our homeland. But others going to other parts of this country of our sojourn, this country of our pilgrimage. Lord, we bring them all before your presence, before your divine majesty today. One thing we ask, oh God, is that you protect your own. Wherever they go, even in the midst of very troubled situations, we remember your word that tells us that even if we walk through the valley of the shadow of death, you are there with us. Your rod and your staff will comfort us. You will prepare a table before us in the presence even of our enemies. And we shall dwell in the presence of the Lord forever. Amen. So go with your children, O Lord. Keep them from every evil. Surround them with your angels. We pray that the blood of Jesus will avail for them, that no evil fashioned against them will prosper, that they will go through their journeys wherever they go, to Nigeria, to other parts of the world, Father, because the earth is the Lord's and the fullness thereof. You are everywhere, Lord. Keep your own. Uphold them, O God. Protect them, Father. Provide for them. In the midst of trouble, give them a way of escape. Kidnappers will not touch them. Those who kill and steal and destroy will not find them. They will go through their journeys, and when it is time to come back, you will bring them safely. So we pray for the Oguke family. We pray for our brother Lasbury Madubowa. We ask, oh God, that as they go through in Nigeria, just as you are guiding my friend and my brother Onyeka, so you will keep these your children safe until their journeys end and they are back here with us. We shall give you the glory. Father, we also pray for Norma, my daughter.
Lord, as she goes into the corporate world, where there is so much competition, grant, O God, that the Lord will be her strength, that you will grant her wisdom in the operation of the job which you have given her. Amen. Father, grant, O God, that she will be safe in the midst of so many people. Lord, any advance of the devil towards her we forbid. Amen. In the name of Jesus. Amen. We surround her with the blood of Jesus. We surround her with the love of the church, that she will remain safe and faithful to the cross of Christ, that she will remain a faithful soldier of the cross, even out there and even unto her life's end. Norma, remember that your godfather is a priest. I can't be preaching something else and my daughter is doing something else. God forbid it. So cover her, Lord. Protect her mind from the negative things that people say that she learns on the job. Oh Lord, protect her from every falsehood and every false relationship. Grant her success in her chosen career. To you shall be the glory. Father, we use these, our brethren, as points of contact to remember and pray for all who travel. You alone know, O God, the subject of their mission. Grant, O Father, that they will fulfill their mission and come back safely. To you, O God, our Father, shall be the glory in the end. Through Jesus Christ our Lord. Amen. Unto God's gracious care, protection and keeping, we commit all of you as you travel. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you. The Lord be gracious to you. The Lord make each one of you the object of his favor. And the blessing of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be amongst you and remain with you always. Amen. Nara, nara, narekele, Chineke dema, biko nare. Hallelujah, nara, nara, narekele yo, onye neme ma biko nare. Hallelujah, nara, nara, narekele, Chukwu neme mma biko nare, narekele, nara, nara, narekele, onye neme mma biko. Hallelujah, nara, nara, narekele, Chineke dị mma. Thank you. Amen. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Is there anyone that told me about anything that I'm forgetting? Talk now. Hallelujah. Let us say the closing prayer. Duranila, Duranila, Eze Jesus, Duranila, Duranila, Dulanyu Lord, Eze Jesus, Dulanyu Lord, Dulanyu Lord. Anyị na-enye gị ekele, anyị na-asọpụrụ gị,
anyị na-ebuli aha nsọ gị elu, nna anyị nke eluigwe, onye kwesịrị ntụkwasị obi, na ịnọnyere anyị site na mmalite nke ofe ndụ a wee ruo na njedebe ya ugbu a. Anyị na-ekele gị n'ihi ụzọ niile dị iche iche isiri gọzie anyị n'ime ofufe a, na okwu gị nke anyị nụrụ, nke ị na-agwa anyị ka anyị gaa zisaa ozi ọma n'ụwa niile, mee ka a mara aha gị, mee ka a mara nzọpụta gị n'elu ụwa dum mmadụ bi. Nyere anyị aka ime nke a, anyị na-arịọ gị. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala, anyị na-arịọ ka ngọzi gị na ebube gị na ịdị mma gị na ikwesị ntụkwasị obi gị soro anyị. Kwee, anyị na-arịọ gị ka ọṅụ nke eluigwe ji obi anyị, anyị ewere obiọma bie ndụ anyị n'ime izuụka nke a. Mgbe anyị na-apụ na-abata ije ọlụ anyị dị iche iche, Chineke biko chebe ndị gị n'aha Jizọs. Chekwaa ndị gị n'aha Jizọs. Duru ha n'ọpụpụ ha na mbata ha, ebe niile ụmụ gị bi, kwee ka ọ bụrụ ọṅụ mgbe niile. Ọṅụ, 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 ọṅụ mgbe niile n'ime Jizọs. Ọṅụ dị ya mgbe niile. Aleluya. Ọṅụ, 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 ọṅụ mgbe niile n'ime Jizọs. Ọṅụ dị ya mgbe niile. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Please, I have a few announcements before we take to last hymn. This coming Saturday, remember we have a wedding for Mr. Angu and the wife. They encourage all the congregation to be here this coming Saturday at 3 p.m. Also, the Anameribe family, they have a refreshment immediately after service. Final announcement. We have a pledge that was made during the Father's Day, a pledge of $2,000 by Dr. Eunice Okoro has been redeemed. Thank you so much. Our closing hymn is hymn number 147, called To Become Jesus. Amen.
ikpeazụ, the last verse. Onye nwe anyị nọnyere unu. Hallelujah.